Ugbu ekenekwa m unu nke a bụ ọnọkọ ukwu ahụ eji mara ụmụ afọ Igbo ejiri mara Igbo. Hey, na nke tata onye mụ na ya ga-ekwu bụ onye eze. Onye mụ na ya ga na-afịrị ọnụ na ọnọkọ anụ. Onye eze. Kedu ụmụ afọ Igbo? Igbo ndị mụrụ nze m ọzọ ekele m unu, kele ihe na-emere unu ihe. Na nke tata ihe anyị ga-eji wee mere isiokwu bụ ọmụ. Gịnị bụ ọmụ? Kedu ihe eji ọmụ eme? Maka ọ na-abụ ịbịa n'ọha obodo ihu ebe ekere ọmụ, ihu ndị tinyere ọmụ n'ọnụ, ma ọ bụ ihu ebe ejikọtara ọmụ ke ya isi. Ị na-asị gịnị ka ndị a na-eme ka arụsị ka a na-aga ebe a. Ịma mmakwa ka anyị tụọ gwa gị ihe eji ọmụ eme. Ada dị mma. Ọmụ bụ ihe nwa afọ Igbo ọbụla bụ onye Igbo kwesịrị ịma ihe bụ ọmụ. Nke bụ na ọ bụrụ na iso na ndị atụrụ na mba Kamechi, itoro na Abuja, itoro na Lagos, itoro ebe dị iche iche n'ala Igbo, biko ka anyị kọwatụrụ gị ihe ọmụ bụ. Ọmụ bụ igu nkwụ nke ọhụrụ. Abịa na igu nkwụ, enwere igu nkwụ ndụ nke pụtagoro ochie, maka ọmụ nkwụ si ndị ụka goro aka, nke aka pụtara ọhụrụ ọya ka a na-akpọ ọmụ. Maka ọmụ si ipegiri onye mkpekpu, ipegiri si nwa ya na gụ ntere na gụ ya abịa ebe a ya nọ. Ya mere na eji ọmụ eme ọtụtụ ihe. Unu echefu na eji ọmụ ekechi ebe a na-azụ ala. Ọtụtụ ihe dị iche iche ka eji eme ọmụ eme. Ọmụ na-ekwu okwu n'ala Igbo, ọmụ nwere ọnụ. Maka ịbịa ha ebe ọbụla ịhụrụ amanyere ọmụ n'ala Igbo, ọ nwere ihe ọ ya na-agwa gị. Ọ bụrụ na ala ka amanyere, ihe ọ na-agwa gị bụ n'ala ahụ a na-azụ ya azụ. Ejekwa na a na-azụ ya azụ. Ịbịa ebe e kposara ikpe ahịhịa n'ala mmadụ, ya bụrụ ọmụmanye ebe ahụ, ihe ọ na-agwa gị na unu akwajiri amanye ebe ahụ. Ịbịa ebe ọ bụ eme dịka ube, ụkwa na ihe ọbụla ịfụrụ ebe ụmụaka na-eme, ihe a na-eme ewura, biko unu hafụrụ ya ihe a, onye ọmụ ahụ na-agwa unu a. Ịbịa ihe dịka na ụgbọala na-agafe n'ụzọ, ifu ebe edowere ọmụ, were ihe dịka drọn dowere ọmụ, tinyechaa n'ime. Ihe a na-agwa gị na ọ nwere nnukwu mmemme na-eme ebe a, na biko gụma bụ onye na-akwụ ụgbọala na wetu ahụ were na-agba ihe ọmụ na-eme n'ala Igbo. Ihe dịka ife ụgbọala agbanyere ọmụ, ọ na-agwa gị na ya bụ ozu. Ọtụtụ ihe dị iche iche tinye n'azụ, ọ na-agwa gị na ya bụ ozu. Ọtụtụ ihe dịkwa ka ihe ọzọ, ifu mmọnwụ na ihe ndị ọzọ n'Igbo na-eme bụ ihe gosiri na ọmụ bụ ihe nnukwu ihe ndị Igbo na-akwanyere ugwu. Ọmụ nwere ọnụ, ọ na-ekwu okwu, ọ bụghị arụ. Enwere ike nwee ndị ji efe arụsị, nwee ndị ji eme nke ndị ọzọ, ma ihe bụ ọmụ bụ omenala Igbo, nwa afọ Igbo. Ọ ihe eji mara anyị bụ Igbo. Ọmụ ọ dị mkpa ka anyị hafụ ịtụfu nke ha iji wee na-emere ihe eji mara anyị nwa bụ Igbo. Nke ahụ bụ eziokwu. Oge anyị na ha akụrụ kọrọpụkọrọ. Maka tupu m ọkụ kwapụ ka m nye ofu ndụ mgbazi ọnụ, ihe ndị a na-akpọ ndị EFCC. Biko a na-ahụ mgbe ọbụla m gasị efu ụlọ nọ n'esemokwu, ụlọ ndụ ka unu siziri esizi na nke unu mere otu unu mere, unu afụta ebe e detara ya ihe. Biko unu edezina ihe a, were na ọmụ. Unu ejizi na odo mmemme ete ndị EFCC, unu ejizi na unu jee unu were ọmụ mara na ọmụ tinye ebe ahụ. Onye ọbụla agbara ebe ahụ ya na ọsọ. Onye chọrọ ịga ego ya na ọsọ, onye chọrọ ibi ebi ya na ọsọ. Ọ maka ọ mara na ọmụ na-agba ya na ebe ndụ n'okwu, ebe unu na-aga ya na ọdụ n'okwu. Unu hụ nke etutere ete ma nke kere ọmụ unu nye m na m ga-ebi, m ga-enetere unu anya. Otu aka anyị si ewetere unu ejiri mara nke tata. Aha m bụ Ngozi Ọgaga-Ata, mụ na onye eze. Igbo ndị mụrụ nze m ọzọ ka ọ dị n'ụbọchị onye osi ya akwa nna ya. Onye ọbụla ihe efuru ọ dị ebe ahụ maka onye eze na ejiri mara Igbo nke taa. Ka emesịanụ.